Hello, I bring you greetings. Today I'm having a very special program talking about Ndi Igbo Agmeji Igbo kwu nka ọkwụkwọ akpụ n'ọnụ gbasara nwanne anyị nwoke Chineke nyere amara pụrụ iche iji wee mee ka nrọ anyị na-arọ n'ihe gbasara ndị Igbo wee bịa na mmezu. It's not that person than Chukwuemeka Nwanọziobi. Ana m enweta ọtụtụ report mkpesa dịka ndị Igbo na-asụ ya. How to make use of photoseco effects to go viral. Shut up. Shut up. So okay. So I want us to, there's a report that have been coming to me, disturbing me, crying over this particular move of Nnekwe Bukobi, when you say Bukobi, Mgawa Gawara here, Nahana Raha, Hane Bakwa. So I both onye bude chere undozo, onye Chineke nyere amara ikwupụtara ndị ọnụ na-enweghị ọnụ. Ọ ga-abụrụ m ihe arụ na nga-anụcha report ọnwụ ihe ga-eme. Agbakwara mbọle ma ga-akpọtụrụ ndị Zion mana ọ dababere m, so ma chọgoro ka m lee the complain ihe nụ ya ndịte ka ụwa soro kwe m wee nụ. A ma achọ ka ndị mmadụ kpọọ ekwentị wee banta ka anyị tinye ya ọnụ n'otu mara ihe a ga-emere nwanne anyị a tutu emechazie ya. M ga-achọkwa ka ọ dị mkpa ka m ofu onye na Zion bịa nyere bịa sonyekwa anyị n'ụbọchị ọzọ maọbụ ụbọchị taa, biko bịa sarakwa ọnụ ha ka onye a na-ebo ebo ga-azarịrị ọnụ ya. Mgbe achọrọ m iwere egwu nchere oge a wee nabata unu ka anyị gaa nụ n'iru. Tutu anyị na-aga n'iru, ọ bụ ndị nwere ikikere iji wee gwa gị nke bụ eziokwu otu o si wee dịrị. Ana m ekele ndị niile na-esonye anyị na ihe mmemme ugbu a, ebe ọ bụla isi na-esonye, Chukwu gọziere m gị, isi n'ugwu isi na ndịda, ebe ọ bụla isi, biko ọ na-adị anyị mma, Chukwu gọzie gị. Ana m atụ anya ka ndị ọbịa m pụrụ iche mana ha ga-ekwu eme ọgbakọ a ka ha bata. Dịka ha ga na-abata, aga m na-egosigodi gị mkpesa ha kpesara m, na-asị na anapụrụ ha ala ha n'ike, anapụrụ ha ala ha n'ike. So ya wee bụrụ ihe mgbanwoju anya, bụrụ ihe na-eme ka ndị mmadụ na-asụ ọ gịnị na-eme, ọ bụkwa ihe kwuru ka a na-eme. So mụnwa ekwenyere m n'ihe kwuru ka a na-eme, mana onwe ebe ihe ọma na-abịa na-anaghị enwe nghọtahie, na-anaghị enwe makwara, na-anaghị enwe ewuo gịnị na-eme. A ga-enwe ụdị ihe dị otu a, ma mmiri zocha anwụ ga-amarịrị. So ọ ihe anyị nọ n'elu ya ugbu a. So ngwa aka m nọkwa na-achọ ka m kpọbatakwa ndị mụ na ha na-emekọ ihe. Ihe hụrụ m na-apịa aka na ekwentị, aga m na-achọ ka m kpọbata ha, ma tutu ha bịa, ngwa lee ihe onyonyo ndị a dịgasị iche iche. Nke na-emekwa nka, lee ihe onyonyo ndị a, lekere ihe onyonyo a. But I think I'm becoming scared. I'm becoming scared. There was an existing pump here. Let me see if I can get part of the ihe onyonyo na-ahụ bụ ụlọ akwụkwọ mahadum, akwụkwọ nke ndị sekọndịrị. Look at the building. Nke nọ n'ala ebe a Obi were dịka a na-eme ka mana onye ga-akọwara anyị amamihe ya na igwe ndọrịta na-enye nsogbu. Ọ ga-akọwara anyị karịsịa, mana unu ga-ege onye kọpa mere vidiyo ntị ka unu ihe ọ na-ekwu. Gaa ntị. So my name is Sunday Chukwuka. I'm a core member serving River State
But here is my secondary school where I graduated in the year 2014. So I was traveling from River State to Imo State, my community. So I decided to visit the school. So this is the structure, and this is that is the gate, the entrance of the school. That is here. So as you can see, the structure is very bad. It's in automatic Mogala. When I was in school, I was in SSO, I visited here. So I know he knows about this school and knows that the condition of this school by this time. He should know about the condition of this school. So he should try and reach to the federal. Okay, ihe a bụ otu ihe onyonyo nke ndị ahụ ọtụtụ ihe onyonyo wetara ebe a ma egosi ụnụ atọ nke mbụ ya na-ekwu ihe gbasara ebe ala ebuka were mana onye ọbịa m ka m na-achị ọbata ọ ga-akọwachara anyị n'uju ihe mere o ji wee tinye ụgbọala ihe mana ọ ga-abịa kọwara anyị ya. Aga m nakwa atụkwa anya ndị ọbịa m na ha ga-arụkọ ọrụ a ka ha wiko were ọnọdụ. Okay, ihe mere dịka m na-ekwu onye a bụ onye na-ewetara anyị na-akpatara anyị ụka ndị a bụ aha ya bụ Mr. Patrick. Ọ bụ onye obodo ndị a na-akpọ Attire. Ọ yawa wetara anyị mkpesa ndị a na-ebe akwa na a napụrụ ha ihe nketa nke nna ha, na-ebe akwa na ala ruru ha na gọọmenti na-apụrụ ha. Ihe a bụ leta ha dere, Attire Amaala Development Union with their letterhead. Ha si na ha edepụgoro onye n'aka wee nye were ala ha nye gọọmenti were ya nye Ebuka na ha wabụzi Aaron na-aga agba aka ala. Ihe m ji na-ehi gị leta ndị a ka ịhụ na ọ bụghị obere okwu ka a na-ekwu ka the second page of the letter, and nke a wee bụrụ the third page of the letter ebe a signere ya. I repeat again before m ga-egoghachi ya bụ ọ nwere ọbịa ọ ga-akọwacha ya. Nke a the first page of the letter, the petition or the request or whatever it is ha depụrụ. Ka the first page of it, this is the second page, and this is the third page. So I'm coming back to show you all this in detail. I can with more letters. Ka another letter nke ha dekwere nke ọ ga-akọwachara anyị ndị ọfụma ọka ịhụ na anyị kwadoro akwado wee bara. So tutu ya bata amagha m ihe ji ya netwọk ya ji na-enye nsogbu. Oke, ọ dị ka m ga-akpọ ya n'ekwentị ka ọ kọwakere anyị ihe na-emenụ because ọ bụ na ịma izi na-aga ha wọz aga. Anyị na-atụkwa anya oke ka m kpọkene ya n'ekwentị ọ bụ na ọza ka okwu anyị ihe mkpa ya n'ekwentị ka ọ kọmplen ara anya n'ekwentị. So ka anyị gee ya ntị. Hello, nwanne mmadụ, anyị nọ live already. Ọ dị ka ihe igwe ndọrịta ozi ekwenye ka ị batara ka ihe na-emenụ. I don't know. And this is Facebook, which I use every. Don't know. Okay, anyị ga-ejizi ekwentị mụ na gị ji ugbu a ka ị ga-eji kọwara anyị mkpesara m chọrọ ka ụwa n'olu gị. Kwekwenekwu ọzọ ka lema na anụ ihe ị na-ekwu. Hello, my brother. Hello? Yes, anụmanụ. My brother. Anụmanụ ya na ọrụ na-eweze na-ege m ntị unu na n'olu ya. Unu na n'olu ya. Biko kọwara anyị aha gị, gwakwana anyị ebe isi na-akpọrọ tutu m ajụzụ gaji ndị ọzọ gị kọwazie. Kpọkere anyị aha gị biko. Okay, aha m bụ Patrick Nwankwọ. Abụ m onye ume mụrụ nye n'amapụ dị na Latvia Autonomous Community na Ngor Okpala Imo State. Mana ebi m na Lagos ka m si na-akpọ. Okay.
Patrick. Patrick Nwankwo. Okay. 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 Otherwise, onye na no level help Patrick Nwankwo lee ya n'ihe onyonyo ọ ya onyonyo ya na-ekwu ya. Ngwa gaa n'iru ịkpara anyị n'ekwentị na-akọwa ihe mwute dịrị n'ezinụlọ ebe isi ndị obodo unu nọ n'anya mmiri na dịka emere n'oge akwụkwọ nsọ si na Nebọt bere akwa si na achọrọ ịnapụ ihe nketa nke na ya bụrụ ya ihe arụ iwere ihe nketa nke na wee ree ya ya bụrụ ihe rere ere. Biko ihe ọkụkọ ha bere mbụ biko ya bekee na ọzọ ọhaneze na n'olu gị na soshal midia gaa n'iru. Nwanne m nwoke Jozuka ka m biko were ohere a ka bụ nke mbụ mụ na gị kwuru okwu ụwa niile ga na-anụlu mụ na gị ka m kelee gị n'ihe ọma ị na-eme mbọ ị na-akpa na ịhụnanya hụrụ n'ebe ndị Igbo nọ na ibunye ndị Igbo uche n'ihe ibidoro dịka Igbo ruo ụlọ. O teela m nọ na-ege ọnụ asụ mmiri gị otu esi na-ekwu ọ ya mere ji nwee mmasị ịhọrọ gị na ikpesara gị mkpesa a. Ihe ahụrụ gị dịka onye ihe imegbu mmadụ na-ewute na onye na-ekwu eziokwu anwụwara inweta ndị na-ekwu ya na ọrụ ụkọ mana ndị na-achị achị mana biko ihe m ji kpọọ gị na-enye gị mkpesa ahụ maka ala anyị nwa na ala tia amaala. Zion Ministry batara n'ime ya na-asị na gọọmenti Imo steeti nyere ya ala anyị n'amaala. This is follow due process n'otu siri kwesị ịhụna n'ala Igbo ihe ndị Igbo na practice communal land tenure system. Ofu onye na-enwe ala o nwegodo ofu onye kindred ndị nwere ala dịka anyị nwa nna anyị ha na-agbata ya ịga ndị Igbo ọ na ha zụtara ya ma ọ na ha lụtara ya n'agha ma ọ ejiri ya kwụọ ụgwọ nwa ha egburu egbu n'oge ochie iji kwụọ ụgwọ ya bụrụzi ala mmadụ dịka anyị nwe o nwere nke anyị nwere a na-akpọ very close to the school. Ya na kindred nkwanụ mee mụrụ ya aga m ebe gụbara gị ala dị mfe ọbụdụ ya ebe a niile anyị na-akpọ ha niile egbelu ebe anyị na-akọ ugbo ozi ebe ọzọ anyị nwere ala nke bụ na Ebuka Obi were ala ugbu a ihe anyị ji eri nri agwụla onwezi ihe anyị nwere. Ọ bụkwanụ gasị na anyị si Ebuka Obi abala n'ihi anaghị ekwula n'ọbụ ihe mmepe esi m saịdị amaala nwa ọbụla na-ege m ntị m amaala mana anyị nwa bụ ndị ala si ya na anyị dị underdeveloped anyị a na-akpọ anyị ndị echie ndị na-agba ihe. So ọrụ ugbo a ka anyị lebara anya na ya onye na-akị ya onye na-akwụ ya bụrụ ya mana ọrụ ugbo anyị ga-eme. Ugbu a ala niile Zion Ministry na-ekwu na gọọmenti Imo steeti enyela ya ala ahụ. Anyị si na anyị emesili ike na ihe na ọ ga-abara anyị niile. Anyị si ya ngwara nsogbu adị na anyị chọkwara na ọganihu anyị niile. Ya bịa ihe were iwe ngwa ya bịa anụ bịa nwa anyị gosikwana anyị ihe o ji abata that is developmental plan ya. Then those things bụ ihe ọ ga-ebịa nrụ n'ugbo anyị ka anyị si tie ozicha anyị ha anyị tụlekwanụ nwa otu ihe a ga-eji abara ya uru akwara n'anya nwa ka anyị ekwere ọ bụdị na ọ bụ ka anyị resi ya ala dịka gị nwa ịbụ onye ụkọchukwu ipotuola maka Nebọt dịka ọ bụrụ ihe arụ ire ihe nketa. Anyị nwakwa ndị Igbo anyị agaghị eri ihe nketa n'ihi ihe a na ọ bụrụ na ndị nna nna anyị ha rere ọ gaghị eru anya. Anyị ga-asịkwa ka ụmụ anyị ha ndị anyị ga-ehapụ laa mgbe anyị ga-ela ka ha nwee ihe nketa nke bụ na ọ bụrụ na Ebuka Obi bịa anyị agaghị eresi ala anyị eresi. Anyị ga-eme ya n'ụdị ọ ga-ebu ihe ahụ bụ uru ọ ga-ebara anyị gakwa ịnọ na-abara ụmụ anyị ha ndị anyị ga-ehapụ ga uru ha ga na-eketekwa na ya ka ọ bụrụ ihe nketa.
So ọ bụ ihe eji kpọpụ oge si gị biko. Ihe tụrụ anyị ọnụ n'okwu a. Ndewo. Okay. Ndị Igbo unu anụ na ihe o kwuru. Biko ndị na-ege m ntị nwere ị gasị n'ọnụ ihe o kwuru. Biko a ma achọ ka ndị mmadụ kpọọ ekwentị bịakwanụ bịa saa ya okwu. Ekwe ndị dewere ihe dewe onye na-asị si ya gaa nọrụ ala ma jụkwana ya dịka m na-ajụ onye ahụ ọ bụrụ nke gị akwasị gị gaa nọrụ ala ị ga-anọrụkwa ala. Ihe m na-ajụ achọ m ka anyị nwetahie. Oke achọrọ m ịjụ ugbu a biko a ma achọ ka ndị enyi nwere ajụjụ ji onwe gị bịa sị ya bịa nọrụ ala enwe advice ị ga-enye gị nye ya onwe gị gara gị sị so drop the number let me okay. Enwere nwa okorobịa na-apụta maka ịzọ local government chairman a na-akpọ Mr. Governor eziokwu. I think enwere m posta ya here ka m tinye posta ya ka m nwere ohere agbasakwara ọhara weze ka ha hụkwa ya. Ọ dị aware of ihe gbasara this particular land a na-ekwu okwu ya? Nwere idea ma ọ dị aware? Jụọ nwanne m nwoke ịgwara eziokwu atụmatụ eji abụghị m ụmụazị. Okay. Aga m na-ekwu ihe nwa okorobịa ị na-akpa ahụrụ m posta ya na EDU anyị bụ Amala Development Union abroad unit. So ahụrụ m posta echere m na ọ bụ onye Alapia. So o nwere nwa Alapia na-azọkwa chairmanship ahụ. Onye nke si na village a na-akpọ Ụbachukwu. So oge m hụrụ nke ya emekiri comment immediately post ya bara sị ha biko because ndị ebe anyị o nwere ka anyị si eme so ọ bụrụ ma ofu onye na-apụ n'azọ ka anyị kwanyere onye ahụ soro ya na onye kapụ na ọ na-emebisiara ibe ha. Emekiri comment but ugbu a ka m bara chọpụta na ya bụ nwa okorobịa wụ onye ntu onye ofuru ntu ebe ke Honorable Biden on chọpụta mbe. So ọ bụ through this otu ịkọwara ugbu a ka m nọ mmaghara ahụ ya dịka imere introduce dịka Honorable eziokwu. So ọ bụrụ ma ọ dị aware of this ihe a agaghị m isi gị na ọ dị aware ma ọ bụ na ọ dị aware but the community o si na ya dị nke ọbụbụ ntu. Okay. Ndị ntu o nwere protest nsendere gị amaala eme na ntu. So onwebe anybody a prominent person within Ishi anya ntu Eziama amaala Alapia na ndị ọzọ kabrele maybe gas media ma ụta amaghị gị ga-egbogbu ma ọkwanụ condemn ya totally maybe through press ma ọ gị ọ bụrụ na Ishi enwebe ma so ha na ihe kpatara ndị ọbụla jiri ọchị nkete. Chere ka m biko gwa gị okwu bụ ihe m hụrụ one clip. A lecturer maara na law school ebe ọ na-akụziri ụmụazị ebe ọ na-akụziri ụmụ akwụkwọ. One lady say, get out of my class. I don't want to see you here. The nwa ajụọ ya sị ya nwere ihe bịara nga ọ gịnị ka eme ya sị na ya chọọ ikwuwarite ihe ya kwuru ọzọ ma ọ si ebe a pụọ. Nwa ahụ eburu akpa ya bigo klas onwe onye kwuru okwu. So ya ebido lekta ya sị ha na kedu ihe bụ the purpose of government. So many people are asked to protect law and order, to protect the right of people. So we have the future definition here. You act unjustly to their classmates. Answer yes. You ask them, why didn't you stop me? The lecturer Joe why didn't you stop me? How about you say you ask them, the reason why they didn't stop him, no, the reason merely airful and fine and the positive deny that has stopped for Moya because it did not affect them. Now has feel bad because it not they feel bad because it did not affect them.
na ha feel that one day it will not. That how would I give what you ever get? Yana, over one day you will say. Even as somebody said, you know, if you was doing your very go. So I would say, people. Many people in the Ghana na hang after Ngor Okpala. One of Dr. Sam, he's a professor of law anyway. One of Barrister Eze, he's a human rights activist. Oh, yes, yeah. Ihe a mega na Southern. Onwere eke kwuburu gị bịa na community nsị Dr. Ray Echebiri, ọ wụ publisher amama. Onye banyere one column na newspaper ebe ọ nọ publish the distance. I don't know what nke. Simple because ha feel that e were ego ala gịnị ka ha nwetara. Ha nwere ego dị Okay. Nna ikwu Patrick, jidegodo obi gị aka. Enwere m gọvanọ eziokwu online, ma m ihe netwọk ji ọ naghị ekwe ha ka ha bata nwụọ. Ọ nwere ihe ndị ọsọ ga-ajụ, ama m ị ga na-anụ olu gọvanọ kwa okwu kọwa onwe gị biko ka anyị mgwere. Yes. Okay, good morning, sir. And good morning to our audience here. I'm not going to mention my name. That's why I had to come in. Yes. Juria, ya kpọkwana kwukwoto shukwo. Na Yamaha, Yamaha, many people are getting over this thing. Because I'm not asking nnukwu gịnị na nnukwu ehi na nnukwu mmadụ. So I believe in nnukwu mmadụ n'obodo ahụ. Ya nwere ndị happy na ịpụtara n'ihe na mana ya mabe your involvement. Amabe ihe mere ji ikwube ihe gbasara ya. So nchere ejikwana gụnwa ele ihe ịma gbasara ala a na-ebe akwa ya na ihe nketa ha na-apụnarị ha. Okay, na biko my brother, you onye alati ya, I'm onye ntu. Awụ onye ofuru, umene nwa ofuru. But I'm onye mokpo ntu. For clarity sake, ọ bụghị na m gbara nkịtị. It's my first time hearing from you as one from Ishi. Ọ bụghị na any of us gbara nkịtị. Sa Amamadi onye imeri enwe. I don't know. This land, Ebuka Obi Eshihu from Lagos, Manana ala no there. All our brothers, all our politicians, such as any Neonebu, Matthew Wogu, who is at the Federal House. All the Abunde Gwara Ebuka Obi na ala neba. And I have done my best to find out Ebuka Obi ma or ya nwasi na oga ha akwụ ụgwọ ala or thereabouts. The man asking him na oga ha akwụ ụgwọ ala. It is our brothers who told him na ya le na ala neba. It was our brothers who took him to the governor. Adịghị involved. And when Mange Jikwu okwu si na ewere ala my father free of charge, including in care your father. And if you watch me, I am careful. Not because of Ndi Zion. Anything. Mana, the highest fee and also far our brothers. Otishi put on this thing now. Or be against our people. Or this is good for me. Then make against Ndi Zion. Our brothers also, some of them, the communities are divided already. The politicians, Government, Otebuko Bigaga, how I just the opportunity, we didn't get how an equity when any unable, Mpia we hala there. Any unable when quarter plot of land there. All could come Madam Moaga Kalubi here because I deal with everybody you see. Women all like come in very well and be sharing. They can't do bullshit. Before Matthew win the election on the air today, Matthew came to my house around 8 p.m. Nabale. Before pull up for campaign. Almost the highest person pull Matthew campaign. He ended on the pit now. I put the highest campaign for him to say Ibonyen Kobali Ibonyen Bishi. Since he won, not even a signpost has been repainted.
Now my kindred, as a sign of respect to this their son who supported him. He has never done anything. Otuanona, or the other call himself in the support area, and I'm not even calling him. So the same thing your own community in a face, who the same thing other communities in a face, other persons in a face. You understand? Okay. So all of us are going through the same thing. Mana, na platform in Bishi, Yabumin or there, a discourse or like this matter there. If they call their attention, many of them actually could do anything. They don't want to respond. So, because my brother, are they home against Ndobodani? He defend what belongs to them. Okay. Thank God, the only land my own kindred in way, the highest land my own kindred in way. Obo anyone way from Ngan signboard nde Omobantuno. Tigeru Ubachukwa Mala, the two side. One of that land will host airports. Okay. Can host airports, the capacity of that land. This side. But you remember in 2006, Bande Gwandombera, my own kindred went to court. They went to court against a General Olusegun Obasanjo and the then governor of Imo State. My kindred won. Manabatra na himself, despite the court judgment. You see? So Abena village and I talk more ahead the actions. I cannot do that. Some of our brothers they be abroad now. I am saying this thing on air. They don't longer talk to me. Why? Because of the land they will. Nambranketi. Man, I just say without me, can't the communities move on? Can't they, if they want to defend themselves? I'm not against them. Okay. That day Igbo name the protest. That day Igbo name the protest. Chukunna Brumo Nakebe. I'm there. Some youth for a mad there. But tomorrow the Abraham say, don't capture me. Okay, okay. I spoke to them since then our mothers now. Nahalawa, can you know this expressway where they may protest. The videos are with me. And because they post to him that video I knew the sort of people in the WhatsApp. Now Zion Okomogo. My brother, Gatres, if anybody gave me 100 naira because when I thank God to do a one Ishi, Imrana, I heard anybody betray Lobodo. I cannot involve myself in all these things. So here now, to our leaders, they are involved. They involved. There's a journal with a microphone and a hanging hour. Even like every kind, Eze hand to anyone right, you would allow anybody, only Fuya. Only Fuya because I like it, I like it, and I am there. How about Alando Moko, Umuhoko, Umocham, Umobantu, Obalade involved, and can damn Umegrique. How about Ndala had the involved there? Means you just want to come back, or bring internet. You want to come back. Youth, or get join or you can go back. The WhatsApp group, maybe discuss for this thing. If they try to compromise it. I'm going to imagine you, Mr. Governor. Odoranya that na ebuko bi akwụghị alanda to anybody. This is not general problem. Mane nwere ebe yawa na aroto aka or the possible approach because this is meet ndị na chụbụ ndị na government or ndị na government ndị gbawuru no ihe inarego hego but they don't think all inarego maybe I don't have draw favor the near governor were near because governor cannot come to that land they represent you. They are very much aware. So how much transaction I get on? Yem na juna or what target we gami tende Zion direct. Kaha compensation wo gwagode development because the era of equal when I got fail. I got very well alewe or you batara. Yana yo or the possible like when a video na gonna screen or in a watcher make you share this video. But because them share on a video can them watch her. Yeah ho ebe go ebe video about secondary school so dilapidated or the milanya video
video, Amaala to secondary school. Good. And let me say this thing in confidence. And when he came to that school now, I am there, Chikowa. And when he came to that school. Yes, it's possible, but that school should not be a yardstick or a means of compensation to Ndi and Amaala, because the school, I will such schools, about 5 now, all of them are totally down right now as I speak to you now, including Mbato. But let the risk hidden at this thing. Nobody is asking Ebukobi to leave, and I don't want our people to capitalize on that. Okay. Mana side about school now. Nobody can take it. Even if Ebukobi cannot collect that land. Okay. School now with the capacity of a higher institution. So I will never endorse anybody to come and take that school. So even when aside the heart of Ebukobi with it, they should go and negotiate with communities or kindreds in the way allow. Me personally, I can never endorse the only land I will in Uriya. I will not do that. But while you are handling this kind of things, you got to be very, very careful. You got to be very, very careful. Okay. One, Kahapi shed of blood there. Then community conflicts. You understand? Okay. Communities can resist. Mana, the people in Bukobi Dinegozia, I didn't want to say anything about it because at the end of the day, they would twist it in another way. Okay. You understand? They have not gone to the solemn owners of the land. They've never met one. Nda village there are 2-3 persons. And Gacha meeting some of them in here in a junction. They don't even go home again due to fear. So if I had gotten involved, I would also be hiding. You understand? So man, there is no need for such. Nga school now no. Here ajum na jowo. Obo Ebukobi ruo. Here we got that including Amaala to secondary school. Alange school now that which graduated some of the lawyers we have today, the judges, the politicians we have as of today. So such things cannot be done. It has not been well planned. Okay. But at the same time, I urge our brothers, those that are littered, okay, they should find way, gather up. Let's not also attack Ebukobi. He's our brother. But let us manage the situation very, very well. Then the evangelist himself, I believe by now, that if the government of the day gives him opportunity to collect this land forcefully, the next generations are coming, of which Governor Hope Uzodinma does not have more than 3 years to stay in office. Exactly. If he leaves, what happens next? And number 2, Nda your landlord. Are they remember in an enmity with the landlord there? Let's tell ourselves the gospel truth. So here again, so with the solution we have here. Okay, what you tell because I want to tell you about yeah, because I can't teach you can hang a you could just think about my drop my watch. Then you can watch the program from there. We're going to make a get disconnected, join and now it's a program can I watch here. All right. So there was my brother Governor you make a long some comments. But one thing with my very self with I heard somebody last week. Because many people say go of see how the greatest enemy of man. And after God made clearly to one illumini na Ishi, I mean, I'm not happy for that. I will have to go to okay. We take the point. Okay. I am about Ebukobi. I am about Ebukobi. How you are Ebukobi? Oh, yeah. Yeah. Okay. You like to stay now. Do you know in the government is able to obviously, because in Ghana, a government where then I am just a lot of government is in map where one look at mention on dawn.
I think 1997 Kwandon. Obasanjo ele Kwandon or Gabo. One Kwandon emeela plan ya, anyị nwahụrụ ya. Amaala ntu Eziama ga-iji ya mgbe ahụ. I send the young memorandum of understanding and draft. And they discuss the Obasanjo ewepụ Kwandon. Amaala na-aga ije ya mgbe ahụ. So, the Kwandon ọfụrụ. Law provided that the land is belongs to Ndi Igbo. Every two categories of land acquisition, either by acquisition by statute or acquisition by customary. You can't know by customary, which is under local government. Now our inheritance. And the law provided for that. Government may acquire a land which is under customary acquisition. Although the may acquire due to the presence of any solid mineral, more oil, more anything. They have the right to acquire it. But either they will relocate the people or they compensate. Law provides registration. Government, government may not acquire. Although my government may not acquire this land. There are agreements in terms of compensation. Only can have compensatory too. Only go like a apple. We want to see all these things. You know, government may be clear to all. And okay, the perimeter of the land mass acquire. We acquire the whole land because we all the whole land that is involved. But now the whole land is involved. You know? So I hear there are Igbo state government through the Commission of Land and Survey, through this only we can dividends of line. All the fortune of the human line. Not okay, without anything with the people. All the Pandora, nothing is sent there. You should send the community there, and each village. Go on the memorandum of understanding handle. Go on, we know what I'm here. The memorandum of understanding assigned for your sign and who are able to. That is what we're asking. So I didn't say because yeah, because the government yeah, the guy and anyone the one I really have to. I just say Yaku, yeah, why? Okay, the father knew Uruno, company do that. I got from you Uruno, hospital do that. And the hospital are homeowner, why did you make them one failure? I give it the Yasani and I. Here we are. On go from 20 million man, 20 million or Gela from family deeds. Or Gela how many years? Oh, mom, when they get their own home, we're not interested in money. Okay. I'm not interested in I take go open you could not in your quarter. I'm not here. How do you pay you? Nande now I go. Bible and those are go because it is my platform upon your our platform gig jack or hey, 104 go ahead. Here be come here. Oh, yeah, guys, I go because come on, there's a my brother, withdraw that statement. Because there were so many errors. That is why, after now, I would like to have your number. So that we can trash this out. You know, a lot of things, although sometimes you wonder, in a village, in your own community. Namal as a whole, one is where young man that somebody she from Zion na palace says they say that naga bakatebe na the same land you got there. So I was asking this, if somebody make resource statement in Ihugi, if who you to say then get us the same Buroni immediately, would have given him a national disgrace. Next time, yeah, that now and when receipt over I sign in the idea. But people will go over the internet and talk nonsense. I know one of them, one of his crew members, the video says
mepe on ya si na aga agbakata egbe na Mbishi. In less than 3 days, anya no was a record so they kidnap gas mad around. Oh, wow. Now the whole community is there on the panic over insecurity right now. You see? So if these things are not carefully handled, we are going to miss a lot. We're going to lose a lot. Okay. That's why some of us want to be very, very careful. And for now, my brother, for now, okay, these things will follow it sequentially. Ebukumbi has also invited some of our elders. I got nowhere. Every day before yesterday, before he went back to Lagos. Okay. All right. Thank you. That is why I tell you, before you fight for the public, you got to be very careful. When I'm experienced this kind of fight, well, that's why I will always put my ears down, listening to the last person. Okuchoku, then from there I can pick my points. Ebuli and Ishi, my brother. Okay. They took some time, come to the village, ask very few questions. Who are those who went and sat with the prophet and what was the agreement? Who are those people who went to the governor? You and they one side, you discover that many of them will be saying a different thing because right now, one plot of land before was just a peanut. But right now, as I speak to you now, how many rich are like 8 million, 7 million, 10 million, 5 million naira? Really? So they have monies in their pockets and they think it's forever. They think the monies will be there forever. So anybody following anybody, now. There is a way you get here because in any advice, that's why I okay. So please, okay. Internet, I give you my word. Okay, these are words of assurance. Okay. This thing will be looked into, if not now, tomorrow. If not now, tomorrow. It is we are on the pain side right now because of the kind of people we elected into various positions right now. I don't want you to blame everybody. I don't want you to blame Governor Opus Odimma. It's not yet time to do that. But blame our brothers. Blame our brothers. They have never opened their mouth. The commissioner for the former commissioner for lands, even Umuwaya no na boya na this video. Umuwaya no na boya. And the Commission of Land on the head of media on politics. It's not a commissioner. It's not a commissioner. Okay, what about the He was appointed commissioner. And what my brother, I will send you Matthew Walker's number. Call them and hear from them. But if you ask me now, if you ask me now, let this particular peace talk go between Zion and the community. This government is very involved. I'm going to point to raise. Some of them were hala neba. They involved in them while all have big aqua. Hasi Ebuko Biabela had it very happy. Mana Hasi Biko ebe ka ha na-akọ ọrụ ugbo ebe ka ha ji wee buru n'obi na ụmụ ha ga na-use for ị na-eme ihe dịgasị ma ndị ga-arụ ụlọ nwere ike iru ebe ahụ na ọwụ ka ha dị ma ụmụ ha tolite asị ha na-erere ya ma ọ eji kenara ya asị eji kenara ya ụmụ ha generation ga-ajụ ha ele-ebe unu ike unu nọ anapụ unu ihe a n'ike ozukwa na-erere asị unu were nketa na ọ ga-aka mmadụ na ihe ọma bataranụ wetara anyị ihe ọma dị otu a so ebe a ka m ga-ala akụkọ okwu aga ọ tọrọ m ụtọ mgbe because mụ awa onye ndu chọpụtara ihe a na-akpọ Igbo ruo ụlọ and Igbo ruo ụlọ na-ekwughara okwu imezi obodo so ihe ọbụla ga-eme ka e weta development n'obodo ahụ ọ ga-atọ anyị ezigbo ụtọ aga m achọ ka m nwetakwa somebody from Zion, somebody that can speak to Ebuka Obi ya bịakwa dị life ka ụwa na-ezo ezo ọmena ha ga-akpa nkata ka anyị mara ihe a ga-emere this community ọ wụghị ugbu a ede kwuwe ya ma ọ gịnị kwe ha nkwa so that ọ na-abịa na ọbịbịa Ebuka Obi wetara anyị ihe dị otu a ya bụ na the annals of ya because gọọmenti our politician eji ha power ha gawa na ha ka ndị ike ha emegbuo ha
ndị ebere anya mmiri na-aga ọ dịghị mma. Ekwentị anyị bụ 916-370-4199. ọ bụ na ị chọrọ ịkpọ wee tinye ọnụ n'okwu na nkenke aga m ewetu nnekwu Patrick m ga-akpọchi Abakalita join that particular program, share that video as many much as possible all the platform ebe nọ ishacha ya gị ibe ihe a ama were egwu nchere oge nga ṅụrụtụ mmiri dị aja azụ ugbu a ma kọwara unu ihe anyị were the lab na ngwụchasị nke ihe mmemme a. Ele onye chọrọ ịkpọ ekwentị adịgo emepego ugbu a kpọọ anyị na akara ekwentị 1-906-3 nkịtị 4-1-999 ụtọ aka ọ dị. Ma biko dịka a na-eche ka mmadụ kpọọ ma ndị ijikwa nna ikwu my brother ajụjụ dị for the last time onye gọvanọ achọrọ m ime ka ụnụ mara na Igbo Rule na-collaborate with ndị a na-akpọ IDI, Igbo Development Initiative. Ndị a bụ ụmụ Chineke gọziri bụ ndị Igbo nọ na America, Europe, different parts of the world. Ha sị ha ga-anọkwa na akpa ego na ụlọ a ga-alarụkwa na-alarụ na ọ ga-akwara ha ihe ọma na alarụ n'ụlọ ha nọrọkwa na ihe iri uju ego ha kpara ericha ya. Ha sị mba ha ga-achọrọ ime ya na agba eriwe agwụ na ọ ga-abụkwa naanị ha nwa ka ndị Igbo rie eriwe agha ha emepe this organization nwere 1 billion share na America. Naanị ha chọrọ ka ị join dị aka zụrụ share na this company $1,000 gị register with $100 pụọ anya dị gị $120 ijoin go. Ndị group a na-adasikwere enwere one of the person mere interview na channel a onye mere invent ọtụtụ ihe dị iche iche o mego another new invention. Mgbe a ga-eme announce ọ ga-eshake ụwa niile. Invention a bụ igwe na-enye ọkụ, ị ga-anụ sound, ị ga-anụ mmiri, ị ga-anụ noise. Ọ nọrọ n'ụlọ gị na-achọ ele ebe onye na-ego ka ị ma ebe ochi mana enwere ihe ọ adịziri ya na onwe ebe ọ nọ n'ụwa niile. A ga-agbapụ ya afọ mgbe oge ruru join ya ka ị wee hụ ihe ka ọ na-eme. Dịka m na-ekwu mgbe niile, mee ihe ka ụwa lee ka ị na-eme, esoro bụrụ ndị ga na-ele mgbe ihe na-eme o wee bụrụ ya ka were egwu aji wee na-echere oge. If you no get information or I'm sorry ka were Igbo Rule wee gaa n'iru. Now, we've been registering and we're having a peaceful registration. Hold on there. Ndị be anyị ekele m na anyị achịkọtara ihe mmemme a. Biko ọ bụ na enwere onye chọrọ ịkpọ ị na-akpọ ha ugbu a anyị ga-emechi ihe gbasara nke ikpeazụ because they deliver go the message about ikwuru gawa onye lụcha ọgụ na-agwa bịa bido gawa aja ọbụbichara nke ọ lụrụ alụ. So gọvanọ enwere ihe ọzọ bụ advice ị ga-enye ndị Zion n'ọnọdụ a dịka m kọwara na onwe m ekwugo my own so lekwe enwere advice ị ga-enye ma okwu ikpeazụ ị ga-eji wee kwuo a ga-eji wee mechie ihe mmemme nke ụbọchị taa. Okay, enwere ikwu ebe a bụ one, the last okwu m ga-agwakwa ndị Zion, I will still talk to my community and other communities involved. One is my community should remain calm and other communities should remain calm. Let's follow these things intelligently. Then to Zion, even when Jesus was here, Jesus had one criminal around him who was working with him. Jesus knew as a prophet that this one is a criminal. Yeah. But there's a way he conditioned him. And when they worship Judas.
The problem around these communities, people who they would have understood him better. There was one guy amongst his team who claims to be a billionaire. But he's not. He's not. As far as I'm concerned, he's a poor boy who only had the opportunity to climb a bit. Then he think he can bully everybody. Unlike somebody who is based abroad, get a brand new car and start a house. You should not forget that then when the people know that those areas, he just love it. Yes. They have good houses, even if it's 1 or 2 rooms. Don't brag too much because you may have issues and you won't know. You just came in, you are not married, you don't even have a child, go be pampers, and you came in, you want to bully everyone. Go and check such people, they always go down easily. This thing, yeah. Oluga Paula. Right, Oluga Paula. The people, can you hear me? The people, the prophet need to know. Network, Bella, maybe Oluga na Puzapo. Ndi Bai. Yes, I am here now. I am here now. Okay. Hey, I am here now. The people, the prophet Hey. amongst them, just like one of them who came before the SS Palace, and one of the SS here, opened his dirty mouth and said, "Naga baka table in my community." Although we are working on him now. The youth, I can say this for free. Everybody, we must add up hands together. One on one. Guys, the village joya Moshiba. Joya Henry the temerity on Inwezi. I think we are justified. Even the police will listen to us. There's a may escape from the Alawa after making such bogus statement on camera. Now we are having issues in our place now. Kidnapping. Kidnapping is going on there. Now, yesterday in our platform, but somebody made these statements. And Kanaba sometimes on our TV, sometimes some minutes, but he made a statement threatening the same village. A wise man will not start fight from his bedroom. This guy make such dirty statement and left. If you're selling your bitters, you get out and face your bitters. You don't come into somebody's village, no matter how small that place is. So you see this kind of people. That statement alone, all our platforms now go about. The videos are there. The videos are there. Sure. You see? Now, right now, you can hear this particular complaint. Reverend, that day in the protest. I was invited, I'm there. And I spoke to the women. I can send you the video. I spoke to them calmly. Okay, over my actual development, I'm going to post that video. It will go viral. Definitely. But I didn't post it because sometimes you respect yourself. There is no need. The more I just post to you, am I now working against the development of our place? That place, we need development. But it has to go on a concrete agreement. Yes. Okay. We need the development, but you have to go with a concrete agreement. Yes. Okay. Yes. This we get out of our politicians, they stand in between their villages. Go and mark it somewhere, they will regret it tomorrow. That's why I don't want to get involved. I don't want to involve myself at all. Me, I have spoken to one of them, who you could see Oga, after federal house, he can win a future. Stay clear. Or give Jiwayo. One day, Obodo, or Nde Wemwe, Ibaro no Bodo, but I'm a Wednesday. Sure. I'm going to say, youth leader. Then, who is who no Bodo? Fetch these people. About Honda Guruji. You give her for 400,000. See how we about transport. How about Lachi? Before Hannah Johnson, hang Ghana, their matana home, who's on your way, my village on the back hand. So it's like sitting on a cake of gunpowder. Gunpowder, yes, exactly.
So because there are some extent this thing will get you to boss. You will not see all those threats also. Somebody who's from Ebonyi State, yeah, maneuver, batango. You think that the community will keep quiet for you for too long? Then with that time you today disgrace here. You understand? You cannot bully somebody in his father's palace. It is wrong. That is being stupidly audacious. They do much more than that. If you see them on the internet, if you see them on it, they are very, very rich on the internet, but trace them home. Why is it that they don't have home address? Why is it that they don't have home address? You are now using another person's community address. Why is it that this kind of threat or this kind of people who police him in Nigeria reverend? Yeah. So go be so small. You create an atmosphere to defraud more people. Sure. You create an atmosphere. Nigerians now, take up for internet now, reverend. If I come up this morning, I just share 1 million naira on the internet. It will be blowing everywhere. No, I will say billionaire, always say millionaire. It's true. But you forget that I have responsibility. What do you know by saying that somebody is rich? How many of my cousins needs my help? Have I been able to help all of them? Never. Rather than running to the internet to come and bully people or to come and threaten a community. Okay. Why will a tenant insult or threaten his landlord upon something you got free of charge? So Ebukobi is not aware of so many of these things. The man is not aware. Then people that should have breathed the truth to him, to his ears. Nde Galadima, I go from airport. Stories till a river nature. Right, network. Okay. And okay. How will he get audience from the commoners? You understand? So the picture, the things you see on the internet and the reality, they are far different things. So people don't understand. But please, our people need to complain next time. Tell them that it is not something of internet. It is something we can discuss on our own. We don't want this young man to go. We don't want him to take his church out from here. We don't want it. I will never be party to that. Let him be there. But he should forget about politicians and meet with the solemn owners of the just land. like as I'm saying, exactly. Exactly. Because Lena, in protest how you go for there? Somehow, onye nwe ala gbara ụkwụ ọkpọrọ nọ n'ala ya na-eyi ọfọ megide onye bịara abịa ọ ga-awa ọkụkwa ma ọ bụrụ na anapụ ihe because Chineke sị ya gwa Chineke nke ụmụ ogbenye. So ọ bụrụ na the ọfọ ha na-eyi dị legit, he can't cover it with anointing, he can't cover with the government all for a while. Time will come, the repercussion will come. That's the truth of the matter. But I told him can wait for today because I can do. Agenye Ebukobi ebe nyere enye sọsọ dị ya sọsọ. Okay, ebe ahụ nyere ya ọ chọkwuru mmụọ ka ebe ahụ nyere ọ ebe ahụ ezube. Mba ya wuru ebe ahụ nyere enye ya wuru ebe ahụ nọ n'ime program now. We can afford that land enweghị ihe ọ bụ. Okay. Makwala na-agwa gị. So ọ ka na-achọ mmụọ. Ebe ahụ ekiliara na abụ orube 2% o. Jesus. Alasi, that express ahụ efuru na, that road ahụ efuru na. O si ebe ahụ, o wetara 5 communities. 5 autonomous community and one autonomous community here. Where the capacity as na split Ngor Okpala the way kwesịrị eme ya geographically. I kwesịrị like 3 or 4 local government. I can be say in landmark Jesus. And in the same 3 local government, whether the map of Imo State, check your Owerri zone. Whether map of Owerri zone, zoom ya, Ngor Okpala almost half Owerri zone. The zone entirely. Oh, really? Chineke me. But I know here now. But I know. Cool. Okay. I want Allah. We are 6 autonomous community that makes up Ishi. Okay. Our roots or our DNA comes from one man and Ishi, who happens to be our grandfather. Ishi. Now this Ishi give birth to 6 sons.
one. Are you there? Yeah, they hear you. So all you make Mbishi, Amala, Obokwe, Oboro, Amala, Ntu, Esiama. For traitors na Bajago or no Mepono and who assuming up, but they don't know this one. Now, Ebe this barrister Shipota, Nkenaru with governor. His own community, I mean his own village now, was not mentioned in Ambishi, which means they are under Isiama. Okay. So Alan Keha Aba and Reba Najiweren. There. So all yeah we our youth now Hana Jiasi Nkenna Geso. Okay. Yes. Then another thing people don't understand. That's why you got this, my brother. Some things had the home in the open. We chew a lot and voice a little, but let me just touch this side. Can through this side so that your audience will get this fact. Okay. Do you think in this wide world that could be 3%, let's say 5%, or let's say 5,000 plot of land, for example? Do you think that these politicians are getting me 7,000 for them to take 2,000? So how about this is what is going on. So Ebuko be needed to tell the community, how many thousand or the people Nante Hamana. Then here duty Hamana and get that one. Exactly. The politicians are happy Ishi na cook, ya be a grab of our land, oh you on. Okay. That is why the communities are bitter. Many of them they want to say this thing on air. Okay. And equally, equal. When anybody can make me there's nothing anybody can do to me. Nothing. Nothing. Okay. Nothing. Okay. I choose my fights. That's just the gospel truth. And I respect culture and nature. I respect it. Can happen with repercussion, anything in no one. That's right. Okay, I think that is my religion. That is my belief. I think I Chikotawala. Yes, sir. Sale, even from the back, even when you be face, Aboya would the major road. It's not that road that time. But the major that they tied. This side, that time, making it on how many attract one of federal house. That road I in a web and Zion. Mana Obo Yabo, like I say, me major road now. You watch here that was making live video. Yeah, also got straight now, so Zion Bata there. Now, ask yourself what is happening at that back. These politicians, one of them that I don't want to mention, I'm saying it before I saw him. I'm stronger than him because if you can come to me at night before me join your campaign, you win the election. Either I am stronger than you, but either you have more billions than me. You understand? Now, so that side. Already the same people ever. Abiola have their conquest in the community. That's the land. They got see us. You understand? While Erusi at the cycle table, so that's why I'm telling our brothers to be careful. Had the man now commit certain things. Then they know why not around the book here again. Now commit more things. This is the conflict there. But Ebuko people that mention on 10,000 plots, I can challenge you with anything. Then go them be she near that land free of charge. And it doesn't reduce us. The only thing you mean there about Obodonka with that, I go to 3,000. Okay, my village can give you 5. You are making a very good revelation that the Zion get leverage on. How happened the politician and that? You should go to the grassroots and discuss with the people. I don't know what going to make it sure the people will not come and molest them or begin to make things to be unnecessarily difficult for them because you are human about that area. How wish that thing began in my community. For me, I'm a Uganda community. Only more Korea will be matching also choya.
Our people are doing like that. Yes, I love that. Every wise person go ala there. You seek for local government council approval before you start any structure. They are enemy everywhere nationwide. You understand? Then you verify the land, verify ya onye. Our people are doing ihe ano nya ego ala ga betray ya. Go and check our record. Ya name manele ihe mega now. Don't go on the internet. Don't go some of these things on the internet. People will fight. People will fight even what they don't know. And I look at them and laugh. Then when one person now got on the internet before. The man about Junction one day can laugh out to and I know about it there. On security, I can point him and catch him. All don't even want to go for a cigar. I could see him there. What I did was my wine and boy, I said, will shake you. You see the way life is. If you go wild. Now you are here, call on now. But what do you make? I want you to have sense. I cautioned him. I want to go here since that day. Even after to be on the internet, it's calm. And that is maturity. That's it. Everything I will bully. Now everything happened like that. Now Leanya, what happened now? I'm with a situation on case me Madonia his worship. That's why I'm going to bulls of find out. Really, I'm the first timer. I'm going to use worship for the very first time there. Sure. So look at this clearly. Some persons gazinazo ebe hamana gazette yala the land. Hamana government the power gazette read the land na henye dota. Politicians are gazette read the hammer and these people you know they are greedy now. Hati wa law 500 plots, 1,300. So the village are under panic. Sure. So what our brothers started doing, down. Garrisons individuals to put them into trouble. And Hachi Resiki that side, you were gonna wonder one of your friends that got in over 1 plot 6 million at junction or on a front or even the other. Can't DJ when you had in the haste to sell it. Give Batasia another side. Give somebody go to 2.5 million. Hey, Koresia 2.5 million or 1.5 million. Okay, Yaba also. You understand the make there? Yeah. So a lot of complications. But these things are minor things that could just people will just sit on the table, address it adequately, approach the communities, the kindreds, the whole community or Buka community because Otan Tuno now. I be about 14 villages that makes up into 14 now. That 14 only can have involved in a 3. So give me Onyeze village ki at the far. Ima how large the body. So Onyeze village ki at the far. Ya no eba unkwegi while Yama base Amam Bawumuti Ajen another kindred the Gagwanda see this your land, I've taken it and give it to so person. He won't go from there. It's true. So Yanuna Palace and assurance. He knows that these small kindreds they will react. You understand? Okay. So all we have with the things, sir. Okay. When I doubt, and I am argue that Mbi said the more than you people. Landmass. Okay, let him. Go ahead. I did like to have this person on live camera since he wants to. If education is expensive, you try illiteracy. I said pick up the map of Owerri zone. Pick the map of Owerri zone. Mbi say Karina population, but in land mask. And Mbi say it's 3 local governments put together, as in 3 local governments. One local government. One, but I challenge you in land mask. In land mask, before you argue, that is chapter 18 or Proverbs chapter 13. It says that he that answered the matter before you hear it, the same is a fool. Bring out the map of Owerri zone. Owerri zone cannot challenge you. Bring it up. Zoom warrior. Check here this. Okay. Let that one shouldn't be our bone of contention now. That one is not our bone of contention. The bone of contention because I Udo. Ota one here you become a metro talk.
una etiele m gbasara ka Igbo rute n'ụlọ unu mama na some ndị gọvanọ Lagos obi mara ya lọrọ ya mmiri n'obi ka na-apụ anyị nwere m kebu meeting anọ m meeting ha mere ha sị ka aga gwa ya kọwa ya ebuka a na-ekwu ebuka emuvuo tinye date na ọ ga-abịa Imo ndị ti na-enye ha nsogbu because ha sị Igbo must go na Igbo chọkwa ịla ebewe akwa Disemba gara aga ndị Igbo lọtachara a sị ihe a na-ere ihe ndị oriri a na-ere adị very expensive ndị arịgara abaghị uru ha na-asị ndị Igbo ha lọchi back ndị a ga-ahụ nwee ndị Igbo ka were n'otu obi ka emechikana n'ala Igbo anyị prepare ha ga-abịa n'ụlọ na-achọrọ anyị na-abịa egoro ihe n'ala Igbo biko this is my prayer and I keep talking about it ọ ga-emezuru Reverend, yes, last thing before I leave here. Okay. Network again and so what's going on? Hello, are you there? Anyway, one thing I took my time to study during this period. Anyway, I had 3 days closure of 100 days. Okay. I can tell you for free that our people saw progress. But my concern is the prophet should have a sealed agreement with him. Okay. I need to. I would like to make a call to somebody to Zion. Kuku agreement. I will never agree that this live broadcast here. Now, without you go, image going in. I would like to add you number 1 or 2, 3 persons. I want to be linked to anybody, the media person. I don't even need to talk to Ebuka. Ebuka be nothing to come and talk. Oh, I here. And a may agreement so that they were chat. Brokers are go too much. I don't like it end in a 1 hour, but I really 1 hour 30 minutes. So at this no as well I'm became I'm carrying on. No get the Kuba because no onye Juanko Capiano oge mbupu yerule asị ihe ju aba amachie ya ndị be ndị Igbo biko ihe nji na-eme broadcast awụhụ ka akọtọ onye ọbụla ma ka ekwu na onye ọbụla gara nara ndị mmadụ ala mba ọ karịrị ihe dị otu a ihe nji na-eme ya biko anyị na-eti udochia anyị na-asị eme ihe mezi a na-akpọ ya nwa mma gee ntị gbasara protest ụmụ nwaanyị mere Okay, uno hugo ka my brother onye dere ya anyị agba Emeka Jude biko ọwụ na mmadụ na-emekwe comment mekwe ma ọ wụrụ gị ndị a na-asị ha enwe ha problem with Zion. They didn't say that ha nwere problem with Zion. Problem bụ na ala ha ka na-achị were na ọ ebe ha na-akọ ọrụ ugbo ebe ka ha na-enweta ihe ha oriri ha dị azụ ụmụ ha na ha na-asọ ọgwụkwa na achọrọ ọnwụ na ọ dị mkpa na a ga-ewerịrị ya biko gwa ha ihe ndị a nwere ike imere obodo ga-abara obodo uru sọrọ ụmụ ha tolite tomorrow asị ha lekwe ihe were ji wee lufu ala unu ndị na-ekwukwa n'ụdị ihe a awa ụgwọ ọjọọ ka ha na-ekwu ndị na-abịakwuru ụdị akwa awụkwa n'ụkwụ ọjọọ nwee mpụrụ na ha sị ha nwere with Zion onwe ịgakwa na ha gakwuru gọọmenti emene ka ha mere but enwe ha na-akpọ human face. Every law should have a human face part of it. Yes, enwere human face. Gị na-eme that law give us okay ndị bụ nwe ala ere ihe unu chọrọ gịnị ka a ga-emere unu ka mmadụ onye ọgwụ maka na ọnwụ obodo unu ka bịa were ala unu ọnwụrụ obodo unu ị ga-eji were gị were nye na-aṅụ ọṅụ na ọ maka Zion mmadụ mekwe ma ọ wụrụ ya ọ wụrụ my community I will welcome them with all good heart na-achọkwa ka echi n'aka ha ka ihe ọma batara obodo m onwe onye na-achọ ihe dị otu a ọwụ ha arụ ka ọ na-achọ nwe ihe ọjọọ ka okwu ka ọ na-achọ onwe ya garị na gbogide n'ihi this community nabatara m a ga-arụrụ ha standard hospital na this community nabatara m na a ga-arụrụ ha and that hospital ha ga-arụ na ụmụ nwaanyị niile dị ime from this community ga-abịa free of charge onwe ihe ọjọọ dị n'ime ya wụrụ ihe nketa nke ha
ụmụ ha na-amụ ha asịle amụrụ gị na community a na free of charge. Ebuka Obi rụrụ anya mgbe anyị were ala nye eziokwu gọọmenti bịara bịa were anyị na-agbapịa anyị aka but Ebuka Obi onye nwere obi Chineke ya chọrọ anyị rụọ na community ịrụ that particular line a na-akpọ ya ịrụ that hospital cannot take the medicine. Ọ bụrụ na Ebuka Obi ga-azụ ụlọ 250 million ya zụọ ya up to 4 or 5 zụọ ya up to 4 or 5 ji mepe span chọọchị ya gịnị nwekwanụ ịrụ hospital standard one. So because they have problem, they should disgrace. Only they can disgrace. They have written it will let them display here. And then later, only you not to prohano. Apola Hemena protest. Let had it here. And they go later. No way. Only not to prohano. Yeah, later had they lay here. No, nobody's listening to them. These are government involved. Akahike. So ụmụnwaanyị eme protest asị gị ọkwa maka na aka ha ike ka eji eme ha ihe a. So na-asị biko n'ihe a na-ekwodobe okwu ya wụ they should come and see what they can do for them. N'ebe a ka ha na-eshi eri nri. Onye kwukwena ihe akwụkwọ n'ihe ọjọọ mmadụ mekwe ma ọ wụrụ ya. Biko nne dele kọmentị na eprovoke mmadụ anyị achọ ka ihe abanye n'ịlụ ọgụ ga-agbasa ịkwafe ọbara biko anyị ji Chukwu na-ayọ onwe big deal ọwụ. Okay, us Zambians building a water factory, building a hospital, water factory, school, university, etc. The prophet said this to him by himself. Okay, fine and good. And when they did check on a build there for the ministry, that on a build there for the community. That hospital na henda agaro, again make koma a day now one go go free of charge or go 50% discount. Oh yeah, we had a go here. You know that children a hospital, water factory, school, university, hotel, etc. Yeah, there and that say now more this community that have 50% discount for all of them. They are not talking again. A day, banner. Yeah, we had it. Etc. One community, one university. More operation that community. I had a water automatically. Now, uniport come to go here. Those days, I'm a onye ọbụla shi within that uniport exist ha chọọ ọrụ a na-ebu ụzọ nye ha ọrụ before nye ndị ọzọ ụmụ nwaanyị ha ndị mama ha ndị papa ha ha nọcha arụchaba ndị na-aza ihe a na-akwụ ha ezigbo ụgwọ ha wụ federal worker indirectly or indirectly because of uniport na their land ọ ihe ederede otu aka na-echebe ya onye nke nwa ya bịakwa ha arụwa dị ya. So they can say it that na ndị Okpala niile na a ga-ebu ụzọ ndị ga-ebe dị qualified ka a ga-ebu ụzọ nyegodo ọrụ 1. Then number 2, onye ọbụla Ngor Okpala a ga-enye ha 50% discount of anything ha bịara or free of charge as them giving the land because ọ dịghị mma gị na onye nwe ala gị na ya na-ese okwu always a very good thing. So biko eji m Chineke na-arịọ ndị dara niile na Ebuka Obi Iwaji Ebuka Obi biko ọ na ha hụta vidio a ha lebara ya anya ha ejeso wee vuo that particular request ndị a na-eme away maka echi dịkwa n'ime udo dịrị unu otu aka ọhụrụ nọ cheta na nwere ihe na-akpọ Logic Construction West African Limited. Ihe a bụ ndị company ndị na-arụgharị ekukwu Owerri ha na-arụgharị ha mere na way that na ịma Rochas bịa demolish ekukwu Owerri. So all this Logic ndị wetara the contract ịrụgharị ya stores ndị ahụ na-emegoghị ya enwere store ndị ga-enweta 12 million enwere ndị ga-enweta 9 million ndị 7.5 million enwekwara instrumental payment mana ọ ga-emekwa the price agbagokwa a ga-enwe review. So mana ọ bụrụ ị nwere ego kama iwere ego gaa zụrụ moto ga-akụkachi tomorrow were ego bịa goro ala goro store na ekukwu Owerri very affordable. I am involved onwe anything dị ka scam. Onye nwere ntị ịnụ ya nọ soro mee ihe ka ọ na-eme esokwa gị na-ele ihe ka ọ na-eme. Ọhịa m na-agwa mmadụ niile udo nke Chineke chia na ndụ niile ka emesịanụ. Onye ahụrụ taa ka ahụkwa ya echi ụbọchị nta anyị ga-achịkwa n'Owerri ntị udo nke Chineke dịrị mmadụ niile. Biko tinyere maka na-eso m n'ihe anyị